n'ụzọ. Aka ha abaala n'ọrụ n'ihi na onye rụọ ya erie. Chi na-efo efo na-ebute olileanya. Ọ na-eme ka obi sie ọgba mbọ ọbụla ike. Ọ na-ewulitekwa nkwenye na njem ka dị n'ihu. A na-adọga na-adọga, o nweghị ihe na-apụta. Ọ ka njọ o yie ka a na-awụ mmiri n'okwute. Ọgba mbọ, kwụsie ike, mbọ ị na-agba agaghị efu ụkpọrọ. Ị ga-ezute Maazị Ọchị, zute nna anyị nkọtọ n'ụzọ. Ụmụ mmadụ ga-adọ gị aka n'eriri afọ, mewapụ gị obi. Ọ bụrụ maka okwute, ọ bụ ya juru n'ụzọ gị. Ike gwụ gị n'ụzọ ma njem ekweghịzi ọgịga, cheta ebe ị nọrọ malite. Chetakwa ihe ahụ ị hụrụ n'ọdịnihu kpatara ije jiri pụọ gị n'ụkwụ. I kuru ume, i kutuo. Anya gị dịrị n'elu, ntị gị dịrị n'akụkụ inyere ndị ọzọ aka. Uche gị dịrị n'azụ icheta ndị gị na ha soro bido ije. Ọgba mbọ, ndidi na obi ntagide ga-eduru gị n'isi. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.